Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Orie ọma nụ. Asị m ka tata Orie gaziela anyị. Ka chi Orie tata retara anyị ndụ, retara anyị udo, retara anyị agamniru, retara anyị ha akụ na ihe enwe. Asị m ka ọmaka melụ mmadụ niile. Ka chi anyị na-ezumezu mmụọ niile anyị na-atụrụ aja gọzie anyị. Nye anyị ogologo ndụ, nye anyị arụ isi ike. Nye anyị udo, nye anyị agamniru, nye anyị ihe akụ na ihe enwe. Asị m ka anyị pụta ife ka anyị dị ude. Tata Orie n'afọ na Nkwọ na Eke n'afịa na-anọ ụbọchị na-anọ ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbarọma ụzọ mmiri. Sitakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasi afọ ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Eji m ohere a wee na-akpọ ụmụ Igbo oku, na-asụ ụmụ Igbo ka anyị na-achịta azụ n'ọdịnala Igbo. Ọ usoro ndị nna nna anyị ha ji wee kpelu Chukwu okike, usoro ndị mbụ na ndị egede ji wee bi ndụ macha isi awọ. Ọnya bụ ọdịnala Igbo. Etufu nnukwu oge ije n'isiokwu nji maka ya wee bịa. Isiokwu nji maka ya wee bịa bụ the spiritual causes of untimely death. Ọ bụ na ị na-anya ifu that na a na-enwe death everywhere, especially ebe youths nọ. Ọ dị difficult before ifu onye lugoro 80, 90 anwụrụ ọzọ. Most times ihu nkorobịa 20, 25, 30, 40, 45. Same thing with our ladies, and now a lot of people are now wonder what could be responsible for this. Afọ ụmụaka now, and I say what could be responsible for this and what could be responsible for that. Ọ bụrụ gịnị? Ụfọdụ nwere ike ọ bụrụ mmadụ itinye aka ihe na-ekwesịrọ. Ụfọdụ nwere ike ọ bụrụ mmụọ. Ụfọdụ nwere ike ọ bụrụ ndị ajọ mmadụ. Kedu ka mmadụ itinye aka n'ihe ekwesịrọ esi wee butere ya ọnwụ? Ka ọ esi wee butere ya ọnwụ bụ ọ bụrụ na ịbụ mmadụ, ịbụ nwaanyị, mana ị nọ na di. You are a young lady, you are a young woman, you are an old woman, mana ị nọ na di na-agba n'iro. Ị nọ na di mana di ị nọrọ ezuru gị. Ị nọ na di wee na-achọ di ebe ọzọ. Nke bụ eziokwu bụ ana anyị fụrụ anyị na-azọdo ụkwụ. Ana ifuru anyị na-azọdo ụkwụ. Onye na-enwere egwu ana, ọnwụ na-agụ ya. Ana be nna gị ahụ ebutara mmanya gị wee wụsalụ mbọsị a nụrụ gị, will turn against you. Ana be di gị ahụ ịnọ wee metọ, will turn against you, and they will open ways for bad energy and evil people to attack your life, and they will stand with them to destroy you. Ọ bụrụ na ị bụ nwa ikorobịa mana ị bụ nwoke, be it old or young, ị na-edina nwunye mmadụ, ọ na-ebute ọnwụ. Ọ bụrụ na ị bụ aka na-enye nsi, anasọlụ ya nsọ, ọ na-ebute ọnwụ. Ọ bụrụ na ị bụ aka na-eke mmadụ, na-anapụ mmadụ oke ya, you are a spiritual thief or a criminal, ọ na-ebute ọnwụ. These are the things, even among some of our dibias na-eme this nonsense. Ọ na-eso n'ihe na-eme sometimes atụsi alụ mmadụ aja. Ọgarọ. So ọ na-ebute ọnwụ. Ihe ndị a bụ ihe ijiri aka gị metọrọ onwe gị, maọbụ na enwere mmụọ dị na ngwurube nna gị, ọ na-abụrụ gị ma wetalụ. Ị na-amara ka esi weta ya, ije were onwe gị tinye ebe a, mmanya onwe gị n'imebi ya, nekwa na ọnwụ si ya. Ọ na-ebute ọnwụ. Ị mara ma ebe a nke unu niile nọ na ngwuru gị si wee bịa ụwa. Ị mara ma ọmụọ a nke achụgidere aja.
mmadụ adịba ndụ na ngwuru. When you destroy that thing, you destroy yourself. Ka ọ ga-esi wee site na aka mmụọ bụ mgbe ị nwere ọrụ ị kwesịrị ịlụrụ ọha obodo, ịlụrụ ngwurube nna gị, ịlụrụ ụwa niile gburugburu ụdịka nke m na-alụ, i wee jụ na ihe arụrụ ya, mmụọ ahụ kpọrọ gị ọrụ nwere ike ime gịnị? Destroy gị to raise another person. Cheta na akwụkwọ ndị ụka ọbịa say that the very year Isaiah died, amankasi wee sị ya, ọ sị na Hosea died, Isaiah saw vision. For another tree to rise, another has to go down. You understand? Ọ bụrụ na akpọọ gị ọrụ, ị chọrọ ịlụ ọrụ akpọrọ gị, ọ na-ebute ọnwụ, ọ na-ebute nyanya, ọ na-ebute ụchọ, ọ na-ebute aka ndọghachi azụ. And remember, when you die, ọ bụrụ na ị nwere offspring, your offspring will continue. Ma ọ lụghị ọnwụọ, even if you die, you reincarnate again and you continue from there. Ihe ndị a nwere ike ibutara gị ọnwụ na-erughị eru. Ije ụka na-ebute ọnwụ. Ọ kwefuru ụka unu na-eje, ọ na-ebute ọnwụ. Ụka unu na-eje na-ebute ọnwụ, maka na ọnụ ụlọ ụka ka a ya sị gị bịa mebi ihe dị na be nna gị, bịa destroy ya akwado ọmụ dibe nna gị, bịa gbutuo osisi ngwu dibe nna gị, bịa mebie agwụ dibe nna gị, bịa mee nke a mee nke a, imebichia ya, ịnwụrụ, because ihe niile ibu is from there. So ụka na-egbu mmadụ. Ụka can bring death to you. Church anyị na-eje can bring death to you. If you don't know now. Ụka ga-ebutere gị ọnwụ, because they will not tell you the truth. Ha ya gwara gị eziokwu. They want to conquer our land. They want to reap from where they did not sow. For that, they tell you enemy against your own ancestors, against your own land, against the powers and forces that be with you. Ị na-agbachi gị mgba. Ndị Igbo sị na nwata bụ nne nna ya enu, ngwongwo na ngwongwo ya ochie ya anya. Ọzọ dịka ibe ya bụ mmadụ nwere ike ime gịnị? Ibutara gị ọnwụ. Ọgwụ agwara agwọ nwere ike igbu gị. Mmadụ gwọrọ. Mmadụ nwere ike ịchụ gị, gbuo gị. And ka mmadụ ga-esi wee chụọ gị, gbuo gị bụ gịnị? Ọ bụrụ na gị na mmụọ gị na ha so, na gị na ha dịrị na mma. Ma ọ bụ na ị mere nsọ ala, ana wee na-achụ gị, mmadụ wee na-achụ gị, mmadụ egbuo gị, nwụọ. Ma ọ bụ na mmụọ gị na ha so na ịchụkwara ha, ị hapụ onwe gị carelessly spiritually, mmadụ egbuo gị, nwụọ. Enecha ihe ndị a m kụziri, chetakwa na ụka na-egbu mmadụ. Ụka ahụ na-eje, ọ na-egbu mmadụ. Kirichi ihe a m kụziri. Ọ bụ na ị chọrọ ịnwụ ọnwụ ike, ị chọrọ ibite ndụ aka ụdị nke m na-ebi, all of una go dey see me for this YouTube. Nrugodo 100 years ma na-eme video. Ọkwa YouTuber we die there. Ị ga-eji anya gị fụ ya, ama yara anwụ mmadụ digide tie mbọ sensi ama emezugo nnaba. So ọ bụ na ị chọrọ ịnwụ ọnwụ ike, hapụ ụka. Nke mbụ, hapụ ụka. Nke ịbụọ, wepụ aka n'ihe ọjọọ, kwụsị ime ihe a na-asọ. Nke ịtọ, chụkwa mmụọ gị na ya so. Nke ịnọ, ọ bụ na inyere nsị na mmadụ agha enyenwuru gị nsị. Takwana ka bụ onye nke gị, Ada Agbaroma ụzọ mmiri. Sitakwana bụ onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụ dibịa Igbo. Anyị na-agba afa na-agbasa afa ike na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Ya bụ, ọ bụ na o nwere ajụjụ nwere ịjụ m gbasara ihe ndị na-akụzi n'ọdịnala, ma ihe nkụzi tata, ma ọ nwere ajụ ịjụ m gbasara ọdịnala Igbo, ọ na-ịchọ ka agbalụ gị afa ma ọrụ gị ọrụ mmụọ, biko dere m meseji na my WhatsApp nọmba na 07037311663. Ngwa ka emesịa nụ.